Ịmakwa ihe anyị wụ? Ịmakwa ihe anyị makwa ụdị chief echiri m? Nye m wụ roman chief, ya wụ chief echiri echi, chịkwa ihe ọma. Ka ihe mgbọ chief ụwa niile gbakọrọ aka otu eburu chief otu eburu ya otu ka m ga-ebu ụlọ bokwasa m chief n'isi. Ihe a kpọsara, ihe a kpọrọ, ihe a kpọrọ chief onwesi ike ma pụ na ahụ, ma m na-arahụ ụra, ma m anya, ma anyị na-eyi ugbu a, anyị ga-eyikwasa ya. Anyị yipụ ya wara na-agba anyị. Aa, ewerele ntu kpọkpado m nke m n'ahụ. My own was nailing onto me. Ya bụ chief, ewerele ntu kpọkpado m ya n'ahụ. Onye ga-esipụ ya esicha chief esi chief na lọlọ one of Igbo land. Lọlọ ma gị lọlọ chief Igbo worldwide, biko pụta ezi ezi, biko pụta na anyị ga-emekọ onwe anyị. Kela wụnụ. Ele ka imejicha onwe gị oyi oche. Ka ya gba mgbado oche chọrọ chọrọ ihe gote chịkwala n'otu gọwara na agbago. Ee, iyi Rolls Royce blue, ị ga-eyi ma luxurious blue. Gị ka na ga-eyipụ ihe anyị ihe lọlọ esikwuru ihe ọma gị kpọzọ. Ihe bụ ihe young chief, ihe mgbu. Ihe bụ obere nwa esiri esiri esisi. Mụ na gị onye eturo. Na ndị shiri chief ke gide gide mote were chief menyisa m oyi were chief chem ya m na onye ara ka eshikọtara chief ndị ụmụ ha yi ego ka ji. Don't be silly. Amusu lọlọ winches chefres ịbịara dị isisiri nne gị bịara nga agasi ihe gọrọ ịgọrọ ọrịa ịgọrọ ibi gụọ achịgharị gụọ egbe elu gụọ akwụkwọ gụọ ọnwụ mmụọ ọnwụ mmụọ ọnwụ na-esikwa esikwasakwa ahụ n'ọkụ ị na-esikwasakwa ihe n'ọkụ. Ụmụazị bịa gosiri na ichigbukwa ego nwa m isiele m go nnakwa ga-ekwu okwu dị akparị akparị ezinụlọ chief echiri echi ga-ese m na isigiri ihe n'ọkụ ihe bụ isigiri n'ọkụ karịrị chief echiri m inwe ihe bụ n'isi ndị gba inwe rie inwe elevation of ihe bụ n'isi ebukwa ha ga-akwụkwụ onye chaafụ iwe agbọbịa nwere chaafụ nweta ihe were mma ị na-akakwa esiri nkwa na ite ọkụ egbukwa ha gị gbogbo ya ka a na-egbu agbọ ọgwụ fọmụreke ngwa ịgbasara n'elu esi m chief maka chukwu m dara gị aka ka isi chief n'ihe ịgbasa ịgbasa ọfụma ngwa tie ịtụtụ mgbanye ego kara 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 ịhụrụ ọtọ ọrịa ịgbasa ịgbasa ọfụma mega nọ pịam ikiri nwa n'ihe ngwa ngwa akịrịka asọgị gị dọ ha okwu okwu azụ. Why you laughing? Come on, come up. Here now. Don't laugh. Roll it. Roll it. Roll it. Action. Okwu azụ asọgị gị iwuru okwu na ibu n'obi tụgbuo me njem. Got it. Got it. Let's go again. Stand up. Stand up. Stand up. Guys,